Ndewono. Ndewono. All right. Biko unu kele ndi ọhaneze na-ele ihe online all over the world. Eze, just a few words. Ndewono, the worldwide audience. That we Ikeji Ujari. Onye ọ na-agụrụ mmiri gụrụ mmanya nye onwe ya na aha Ujari. Ọ dịgoro unu mma. Ndewono. For wonderful. I think you get pretty much. Ada, check. We are live again. We are live again. Check. Yeah, hold on. So yeah, we'll be in front and yeah. All right. So we are at the Alright, if you're just joining us, this is Adamazi TV bringing you the live coverage of Ikeji 2024 of the good people of Ajali. We are just taking off from the King's Palace, where he will go and join the massive crowd that are down there waiting already to receive him for the year's event. Please stay tuned. Don't touch the dial. And remember to share the link, subscribe, like, comment.
can see the street is already filled up with massive masquerades scattered here and there in the spirit of the celebration of Ikeji Ujari 2023 live here in Anambra State. Don't forget, we are taking off from the King's Palace, leading the king down the ground. You can see it is happening. Different kinds of masquerades. All right, so we are here. We are here. We are here. We are here. Mission! Mission! Spot! One day, Anubin from you. Walk with me. Thank you. Okay. So we are heading down to the event ground where all the masquerades will converge for this great event. For this side. Don't worry, let's go there. Mission. Handle the hold on like this. It's pressing. I forgot this one. I don't touch you.
As the coming of King, we are going to the event center. Boa. Okay, as you can see, this is the entourage of those that is going to Ujari. Those our head big man that we have in this our area. As you can see them, they are coming. So as you are watching. Yeah. Okay, this is the head. This is the entourage of to go to Ujari. As you are seeing them, they are moving. They are moving, they are moving. As you can see, this is them. This is the time of going to Ujari. This is road to Ujari. As you can see the head, this is them. This is them. As they are coming. This is them, this is Okugo. This is them. As you can see them. This is those. Let's go. This is those. As you can see them. These are our mothers. These are our mothers. They are going. You can see them. These are mothers. This is them. Okay, this is no Jojo is coming to visit the king. No Jojo, this one is coming to visit the king. As you can see them, they are coming. You can see them, they are coming to visit the king. So let us appreciate them. Let us welcome them. You see, this is the king. This is them, as you can see. Our mothers are coming to visit the king. They are coming to visit the king. They are coming to visit the king. I see them. This is the king. This is them. Ladies and gentlemen, welcome to visit the king.
This is the king. We are entering it. We are entering it. We are entering it. This is a total matter. This is the road of Ujari to lead us to church. This is our king. This is our king. From Ujari. This is them. This is our mama. This is, as you can see them. Now come, we are entering it inside the church. As you can see, this is them. Over the head. As you can see with me, as Ujari, the 7th, as Austin Ilamuche is there, as Isago is also there, the Babago, hey, as you do an officer, as you do an officer, if I Karakata, because one on your under the Nabato, one on your under the Nabato, yes, I come here. The traditional rulers, which India, the plastic is for
some of the invitees. Ezudo na mama. Eze mbuta no one mo say na tuga go say. Ebubadu. Hey. Ebubadu ayi kana na ko. Ani kana na ko ni ma yeme ni. Ayi uba ga complete. Ebubadu biko olive no che. Ya femu. Ese Enugu Monira, the police Ese. In Nigeria, you can hear Let's go. I'm not singing more. If you are part of the great scope of movie, I'm not singing about it. People, keep on standing till the time of Ghana. Keep on standing till the time of Ghana. Because Adamazi television communication. And in the MTA, I want to appreciate you. Thanking you for your good work today. Because the traditional council, the cabinet, ladies and gentlemen, you can see the chief secretary of Ujari is also here. Chief secretary. Hey, the former president general, thank you for coming. Odogu mota ni ekereke dalo chairman ndenyi biko esa ino disi ana with indese ndi ozo unu Ghana ane oyano kwada ni mwesa ano de ane onyano na ni mwesa ano de ane akome because in ano dane anu kwende sendo so I can atwanya ha because the mona bi na go ba ko sino the mona ba ko na bi ba ko sino ese amama ese PM igwe PM I can atwanya ga da obi o fe du ko mo nyiwa ayi ana igwe ade aisha atakuta mkamuna ya kutamuna kwa mwana yada akida akuta ayapo tabe na kwa ino mwa ino ndo usulesu igwe sisi keke esi de ya mwafita kebona hey esi do aka na ekene biko aika na toya his own highness igwe Ambrose aka na abia on the way Kaina Batagodi Nimona Bataka we can adane before we continue. Because Nimongara, and I can't make a set that I can adane. Nimongara. Igwe, Ise Hanes Igwe, Alex Ezike, Idoni Puku. Abatadone Idu aile kiniki aile kure Israelis Igwe IKC Ezofa Igwe Ezofa Ezedo Ramwa Numona aile kiniki thank you very much. Everybody will have our asset. I don't see Dalu Nubine. Because people where they watch more than all of us. Because this one is life. Just take this person.
go. The one over that. People more over the guitar. I have a question. I have a question. Hey, I have a question. Prophet Tanye, Nako, Buse Jesus. Buse Jesus, I got taken up. I don't want to go now. Dalo. Let's not forget. One day, actually, oh, Haneba, Hachikuha, when not dead. So, actually, I can name on. Because the Mangaban, hello. The Mangaban, that got to pack a boat to go. Let us not preach the protocol here. Agaba Isira. Okay, can get me now. The baby man, thank you. No, na mama mi ba ni shikuta. Agime. Why? Agaba why? Okay, why? Token in this away, baba. Token you are free. You get in this away, baba. You get no, na baba. I shall on you.
Ujari murum ekene mono. Biko oda delekedo na mambembia. Onye bia biko atire mo job na mom anything here. Absolute silent please. Onye na ma mbemga ma timbe ma se ambem ayama nipe. Ndeze ekene mu ezulu ya dio. Ekene mu mbadi chiche. Ekene mu Nigeria, ekene Anambra state. Ekene Urumba North and South. Ebe ọwụ na onye si wee bịa ukwu o ji bịa ka ọ ga-eji na ya aka mma ife a echi 2024 ka anyị nọ anyị ntị na osisi fọrọ anyị na-atụ mkpa egbe eluigwe ji jee ya ebuo amadi si nwa ogbe rie ndị kwụrụkwanụ nke ya anyị ga-anọ 2025 again wee mekwa Ikeji a na ụdị pụrụ iche Ezo hazi uchie 1 of Ujari anyị ekene gị nwoke dị obodo ya mma nwoke ikpe ọma obodo ya na-adị mma ị ga-adị ka echichi adị agwụ agwụ anyị ekene ọrụ mba kene dị na-emere ife ibe anyị ekene gị enu kene ana kene ibe dị ana n'ime anyị si Chukwu oguge gbọsọ bịakwa n'oge erugbo mgbe dị nta ji amụta ọkpa n'ụlọ chi ofufu o siri nwata jide nka bụ ga-enyekwu ya mmiri ọ ga-ejikwakwa aka erukwe na anya n'obodo niile dị iche iche ọkwa aghara juru n'ebe niile anyị na-asị Chineke nye anyị nke anyị ga-emenwu nke ya eri anyị gbakwa ezi ezi Ujari koko si na ndụ unu ga-adị osisi wuru unu na-atụ mkpesa egbe n'igwe tiji ọma hụ niile amadi isi unu ligwe ndụ rụkwanụ nke ya igwe fọdụ ma gị oyibo bụ mụ igwe mụ na gị igbo odogwu nne nwoke n'ọfịja ji eme ọnụ nwoke ọma na ịga dị ka echi na-eche dị agwụ agwụ na mụ na ga ezukọgo na Kaduna mgbe ị mere m ọgọ mgbe were ọgọ nara ube m n'igwe na-asị m ndị nze n'ọzọ ndị igwe onye nara obe ya mezikwa obodo ya ọgba aghara adịchakwa ebe niile ezinụlọ udo onye ndidi nọ ya na ọmawu niile anyị mechaa Ikeji nke afọ ọzọ ya aka mma ọmawu niile ọkpọ nọ n'ugwu ga-agbata mmiri nke nọ na ndịda agbata mmiri ọma chaa chọọ wuru eziokwu igbo hazuru mee n'igwe na-ekele gị ngọnị na anụgbo onumo ma ji mgbere ejigokwe na-ekele m ndị Ujari ji eme ọnụ kenere ebe ahụ prọfesọ nọ n'ugwu kene ọnụ ezugoro gị prọfesọ nọ na ndịda ekene ezugoro ụmụ na anụgbo prezidenti nara Ujari ji eme ọnụ anyị ekele unu ngọnụ na anụgbokwe ndị yutu ndị vigilanti ndị anyị ji eme odegbu ọmawụ niile na maka unu na-eke na-akpọ n'olie na-akpọ na awọ na-akpọkwa na nkwọ nsi ụmụ nwaanyị ọ mụtakwara nwa nkapị ya ka bịakwa ya ọnụ ọ mụtara nwa mgbe dokwa ya ọdụ na anụkwa ụmụaka anyị ise metakwa ebe na-eme anyị ihe ọmawụ niile anyị buru ụzọ anyị edupụ nwatakịrị si ya chọrọ okwu tebe mgbe oyi achọta ya nata anyị ewere pụrụ isi chụọ ya n'ezi anyị ewere kọtụma wee chụwa ya
anyị sonye si na isi anyị na awa ka ya wee bụ nke echuo Ujari mmanụ ụmụ nwaanyị oriwe na ụmụ nwaanyị na-asị na ụmụ ga-adụ ka echi n'eche dị agwụ nke ọnwụ na ụlọ ga-akọ ga-akọ na kwụ na ọnwụ niile onye mụtara nwa na-enye nsogbu kpọkene ya doka ya ọdụ ka ọ nataba okpunu ụka dụ anyị wee bịa ọkwụ ya dụba anyị ma na emebikwa eke na mebikwa mmanwụ ikpe jikwa n'iche nwa na-atụ ya egwu na ọ bụ ya mụrụ ya mụ atụrụ ike anyị fepụ na ọbụ nwa ya mmiri ndị nze na ọzọ na-ekene m ụnụ nke ọnụ na ndị na-ewu ekene ndị na-ewu ekene ọnụ ọchị na-enye nwa n'ụkọchukwu na-enye nwa ochukwu na-enye nwa enye na-ekene ga-ekene ọnụ ọkwa dike nụrụ n'obu si gị n'odo bụ anya ma jide obu wee na-edozi ọma dịle dike tete ihe adịghị mmadụ ịgbachi gị mma nekwe egwu na-ekwe igwe nekwe aka eze nekwe ndị na-emere obodo ihe mana ọ ya adịbagodu ebe ọnwụ nkarị ụka na-echi bụ ụbọ ya agbọ ọ bụrụ na igwe kwuche efu na o nwere ihe nkarị agwa ndị oru mba ha anụ niile ihe ekene mba oru mba nọta saụt dike tete kene ndị igwe kene ndị nze na ọzọ ekene omume ezi ugwere unu na anụgbekwe ekwewe akpụji oge igbe eze nwaka akpụ ka ijikwa bịa akpụ ka mbịa ya anakwa ekene na ma wuru niile biko kepara na aka nwa ije ma ọnụ promodo mbe saụt anyị ma na ịnụ ya anyị makwa na ị ga-anọ kedu ibe ọ na-ekwu maka ya na ihe a mara eme ga-adị mma imere ihe ọjọọ aka anyị adịghị ya mana emebe ihe ọ dị mma unu n'ebe ndị igwe niile n'ebe a igwe niile n'ebe a chachara acha anyị ha na-emecha ihe ọma dịka o si dị kịta aga m akpọ ọtaka agụ kpọọ nwa otu okwu oge nkwe ịbụọ anyị abasie na ihe anyị jiri ya ọtaka agụ kedu ebe ọ nọ n'ọlụnụ m ọtaka agụ hevi please ka ọrụ oke mmụnwa ka ma ma ọrụ papa m na mmụọ m ebe a ha chịpụta ezigbo ka anyị ma ma ọrụ papa anyị na mama anyị ịma ọ na-agba nwa aka na ọfụma eze mgbe m akpụ bịa eze anyị na-akpọ maka na ọ dị ọkwa n'ofele biko ọtaka agụ kedu ebe ọ nọ achọkwa m mbido onye ọtaka agụ ebreke ndị isi mmọnwụ niile bịa were ozi ebe a anyị mere anaụnsụ oli arọ nwayọ dị mkpa proceedings mgbe ibie ihe itinekwa onye tọrọ ya onye eji mara anyị ụmụada ekene m unu ndị eze ekene m unu ndị nwanyị ba-achali a na-ajali ga-adị obodo na-ebi ebe a taa sọpọtụrụ ihe anyị na-eme obodo unu ga-adịkwa ndị unu na-achị ga-erubere unu isi let me come biko ndị be anyị ekene m unu biko ndị dị kọnsaị bute na anya ọjị a na-ebute ọjị a na-ebute mmiri na-eji ekwe aka na-ebute ihe niile a ga-eji wee waa ọjị ma anyị na-eso ọjị ka nkene nnukwu nwa anyị right honorable Okechukwu nwa ọjị anyị ji kọmado wee mara is HOS retired but not tired we are proud of you dike a na-agbalị izu thank you for coming biko asị m ndị wetara na anyị ọjị ọ bụ na ọ bịa ọsịsọ bịa ịbịa ngwa ngwa ọ dị mma ịbịa ngwa ngwa ọ dị mma ọtaka agụ ọ ka ị gwara m ndị esi okwu ka ị gwara mgbata akụ na ogene ka ọ na-agwa ka ha na-anụ ihe na-ekwu biko onye na-abata kịta bụ ugwu na-amị amị the controller actually is ọ nọ n'obodo oyibo nọ na Naịjirịa nọ n'ụwa niile ugwu na-amị amị ihe a bụ esere ndị ajali niile
unu to know Mr. Beauty, Mr. Handsome, Natalie. Obatara ego na-eshi inu ishi dị mkpa inu shege. Onye bụ chairman athlete anyị na-asị na-ekwe ịtụ onye ugwu na-amị amị ọ ga-ekele gị. Ogun na-amị amị kedu ebe ọ nọ? Ogun na-amị amị kedu ebe ọ nọ? Biko bịa ndị eze si n'ike na-ewe ọfụma. Ndị mmọnwụ niile oge unu ga-aba kapọ papa na unu akụzi n'egwu n'iko unu ga-aba ihe ahụ nchịkọ mmọnwụ Anambra 1 by 1 ndị mmọnwụ anyị ga-enye 1 by 1 ndị nnukwu mmọnwụ yes ma ka ha nwekwa ike na-aghọta ihe a na-eme.
biko na-anọ ntị ebe a onye ọbụla nye m ntị ya biko anyị na-ebupụta ọjị wee bunye eze anyị biko nsogbu nkịta anyị nwere respect ndị igwe dị ebe a ga-ebido n'isi kwụmesi udo wee na-aga bụ na ọ dịwoje anyị enye ndị kabinet anyị chairman ndị enyi nọkwa ebe a ọjị kwesịrị ire ana m atụ anya ka m kwuo igwe na nka igwe na-eme ọkanga igwe mụ na ya ije obodo oyibo nata unu na anyị na ọbụna idu chara acha idu ajala ekele gị daalụ nne biko former President General Mazi Onyeka Kanu, please. Traditional ruler in charge of Korumba, South Local Government Nigeria, Igwe Ebubago, from Esiago, and make a negative in there. Igwe, Biko, Ayaba, Anambra Kurumba, Yana Kunyatele, Ayaba, Namba Kurumba. When you come on a Dijineba, or when you come Eba, or when you go Neba. Onye akpụ n'ebe a chairman ndị bịa were ọchị n'aha ndị bono and n'aha ya ọfịs chairman ndị ndị n'ọfịja ezi udo ewere gị ọchị ezi udo kwa eziokwu ndị isi agụ igwe ebube agụ ewere gị ọgụ igwe dara igwe eweligo ọchị kedu ndị ọzọ onye ụmụ nze n'ebe a onye eziri onye ụmụ nze ndị nwanne ha ka ha gbafere papa ma akpa na agbago faụ ndị enyi niile nwanne onye isi ndị enyi ewerego ọchị n'aha ndị enyi biko ka o si dị kịta anyị nwere chief security maka ihe ọ na-eme n'obodo nnọọ ya ka a na-ajụ eze omenukakụ ya were ọjị kedu onye isi mmọnwụ n'ebe a eze ahịa kedu ebe eze ahịa nọ bịa n'olulu gị ọ dịkwa m ka anyị agbanịgo abịa nyere nwaanyị ọjị ụmụ nwaanyị na-ewe n'iwe ahụ ọzọ unu ga-apụta unu ga-ahụ nwoke n'aha Jizọs biko I don't want noise here, please. No noise, absolute silence.
biko nwata ada abụ nwata na n'obodo ana m akpọlite president Ajali Youth ka ọ gbagote Chief Anambra eze nwere iwe okwu na-amị amị ka ọ gbagote were ọjị Ladies and gentlemen, I'm very happy to identify the president of the former President General Ajali Welfare Union in the person of Mrs. Ochi Obase. Actually, Mrs. Ochi Obase. And also I can see Deaconess, they are all here. Because Obumbu Nambuno Mwai, Napo Zonuga Womu Woke, we were watching. I'm no man on Jagri Kamana. Manani Mikuna Luna who got China Jesus. Biko dika ogu na ami we lo chi ake we ji mic nyensa anyị odo anyị ụzọ anyị Ikeji banal eze ikenengi ezora zuru me eze the seventh of Ajali eze igadi ibe anyị na nyewe na ọjụ nwekwana ihe dị ka njefu a na-arụgwu m ganụ taa mụ na mmọnwụ na akụba ebu trumpet ọkwasị na ere ọdụ n'ụwa ka ọdụ n'eluigwe nọrọkwa ebe a mmọnwụ tụọ na-ejighị osisi achụ iji bere n'ọnya igbochi inu ekwu okwu anyị na-asị chi kwuo Chukwu okike eze ndị eze onye kere n'igwe ka ụwa anyị nọ n'obodo Ujari n'Ogbiti Ọjị Otu bụ isi sekpu ntị akwasị na olu enweghị ihe ọ na-arụ ọ bịa na-atụgharị isi ibe anyị na anyị ga-adụ ka echi anaghị agwụ agwụ taa wụ ụbọchị ikpeazụ na Ikeji na Ujari a sị na ọ na-awa ọjị foto okwu afụta mana okwu anyị taa wụkarịrị ana na-anụ ihe ikuku na-anụ ihe ọnwa na-anụ ihe anyanwụ na-anụ ihe Ikeji n'ụwa anyị mechaa ya onye ọ na-aba n'ugbo ya onye we ọbụ ya anyị nọzinụ n'oyibo ma nwaanyị nọ n'ime ori ma onye na-arụ ọrụ gọọmenti ma onye na-akwụ ụgbọala ma onye ji ego achụ ego ma onye na-etiri ala ha niile ka ụchakwa ọrụ ugbo ana m ekwupụta na ihe ọ na onye ọ nakere na o ji ebute mmaji kwuru mmaji ana ka anyị na-atọ ntị si anụrụ ihe anyị na-ekwu ana nụrụ ka anyị na-ekwu na onye ọbụla nọka na ngozi na amara Chineke abatago na ndụ ya ka mbido na ndị igwe ibe unu wụkwanụ ndị Chineke tere mmanụ
kama na mmadụ nkịtị anaghị ama. Ana m anụ ka ụmụaka na-abụ abụ na onye na-azụ eze ọ ga-emenwukwu ihe eze na-eme. Mma ọnụ ji egbu eje ha n'ụkọ. Obodo unu niile udo ga-achị. Ndị ezigbo mmadụ si n'udo ji adụ na agamnihu ji adụ ga-aka ndị ekweghị ndị na-ekwu isi kwekekwe. Onweghị obodo ha adịghị, mana ụbọchị ọnwụ na chi hụrụ ha ga na-eri mperi karịa na ndị ezigbo mmadụ ndị si udo chia ka anyị na-ekwu maka ha si na ọ ga-agaziri ha, gaziri ezinụlọ ha, gaziri ọrụ aka ha. Ihe ha na-akọnye ma ha kọnye nna anyị ebute ọgụ na iri bute ọgụ 5. Ndị kabinet m ọbụnụ ya ọdụgburu na mma Ujari koko ọbọsị ndị eji niile ọdụgburu nụ na mma o. Abịa na anya ebe ndị nne nọ ma ụmụada anụtara dị na ọkpụ akwụkwọ ndị ji eje Amerịka na ahụ nwa ajecha abata ha ejewe ahụhụ Canada jewe Great Britain kama Japan na ọsọ na dago eme gbugbo ụmụ okorobịa Ujari zọpụa na ọgba jee konyewe m mgbe anyị anata na otite onye ọ na-ga-enye ọrụ na chọọchị asị na testimony nkọwa amara Chineke ji adụ na ndụ onye ọbụla na nna anyị ji atọ na ọjị atata ya ndụ mmekirini niile ndị si n'udo eje ha adụ n'Ujari Chineke nna jekwa dọọ ha aka na ntị n'udo adịgbo onweghị mgbanwe ọ na-awụ Chineke kwuche onye ọzọ ekwugharịa udo chianụ ịhụnanya eji mara bụ Ujari anata ahụhụ onye ọ na-akpọta nwanne ya ka anyị nkọwa na ere isi emewu ndị ọbịa bịara taa ụkwụnụ ji bịa ka unu jiji ana onye ọ na mmụọ ọjọọ ọsọ bịa ezigbo mmụọ nọ n'Ujari ji esi aja ana ụkwụ agaghị hapụ unu ndị otu nka otu anyị kwuru ya ka ọ dị n'aha Jizọs. Biko achọrọ m ka mmadụ na-etie amen. Ka ọ dị Jizọs aka ebe ọ bụla na ọ bụrụ na ịkụ aka biko na suspect. Biko ka anyị kwenyere na ọjị ugwu a ga-awa ọjị 2 seconds before anyị enenebe ihe niile maka na taịm adịrọzi onye nwa na onwe ha ezigbo anya o nwere nnukwu ịnyịnya eze anyị kwụwara ebe niile ọ sị na ndị nne nwere ndidi n'ụna ka ọ ga-ekwu ya rie ya jee gote anya tii n'anya gị inwe ike ị na-afụchacha ụzọ ike nwaanyị Arụchukwu nwere ike mkpu anyị ka nọ n'ọjị onye na-agụ ikoro nwayọọ na anyị nọ n'ọjị Ọjị anyị gbara n'ise ọkwa ọjị ọmụmụ dịka na-atụ na amụ ọchaji ahụ ọkwa maka mmadụ ịmụ 5 in 1. Anyị na-asị ka kini ihe kwuru n'ọjị ka anyị na-ekwu niile na-asị udochi anụ ịhụnanya na amara Chineke otu anyị kwuru ya ka ọ ga-adị n'aha Jizọs. Eze ga-adị eze dịara mma. Ndị si n'udo eje ha adụ n'ọsọ esemokwu ka ọ na-eche o mepe ụzọ bịa esemokwu esi ya oje n'ihu ahịa esemokwu esi ya oje aka ndị ọzọ na-enwe ahụ juru oyi ahụ na-egbu ya maka ọhịa ọchị ha jere ọrụ onwe ha anyị na-atụtụrụ na ihe na-eri onye eso ha so na eze Chukwu nyere oche aja atịtụ karị mma mma
unu ga-echina ọchịchị eze nwee ihe nwee udo tọrọ atọ nwee ọṅụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko ka ekebe na ọjị ka ekebe na ọjị ka ekebe na ọjị. N'anụ ntị ọ gabụrụ ihe eze ga-eme. Onye ọbụla nọrọ ala maazị Nwambụ Anwụchekwa na oke atanụ biko ebe ọbụla ị na-ọbụ na-abịa. Obera na ka anyị biko nụrụ ọnụ anyị were ya na anyị nye anyị dọrọ unu dọọ na anyị be mmụọ ma anyị dọrọ unu be mmụọ ọ na-eme mme anaghị eme biko tụọ na oke atanụ. Kedu onye na-agbanwe ọjị nyere ka ọjị biko ịsọ because of time ọ sị ka ama ndị mmụọ ma gwuo na ya nye ha poison. Biko kedu onye na-eke ọjị kedu onye na-eke ọjị ka eke ọjị bifo ya gaba n'iru. Kedu onye na-eke ọjị? Biko dịka a na-eke ọjị because of time achọbụ m ka ndị mmọnwụ na-abata one by one but because of time anyị ga-ame allow ndị mmọnwụ set by set ndị nke abacha bụ ọzọ abịa nọ nchịkọ mmọnwụ ka anyị bịa nchịkọ mmọnwụ. Biko anyị na-akpọzi mmọnwụ na mgbe ọdịbe ndị na ndị mmọnwụ ndị ọzọ ndị ebili ka ha batawa. Obube send for them please. Ndị agaba ga-abatala asị ndị agaba maka agaba bụrụ mmanwụ ụmụaka. Agba ego nkịtị agaba unu ga-abata ma mmọnwụ ebili bata ebili na mmọnwụ ọzọ ga-abata. Ama m ihe unu ga-eme nwe ka anyị isi unu na ama mgbe m ga-agba unu. Vincent Osta dị mma ọ dị m ka bino ka nkene ọkwa aka m Ugochukwu fere Morrison and Comfort Nigeria onye ọ dị n'aka Morrison and Comfort Ugochukwu Okoriochi obodo ịma na onye a Ugochukwu Okoriochi speak of tongue, sorry please, pardon. Dan okay one and make it down obodo na-eme ka nka mma na nọ na ya na-eme ebe a esi m na windo bata ga-esi n'ezigbo ụzọ gaa na biko ndị mmọnwụ ndị nnukwu ndị ebili abatabazie ọsọ ike bụ ụzọ maka ndị ọzọ echere
Ayaga. Ọnwa. Inu isi mmụọ inu isi ọgwụ otu. Inu isi mmụọ inu isi ọgwụ otu. Hey, ọnwa kisi kwelesi. Ebe ka ọnwa si mpado. Igwe keyboard dị ya. Igwe nekwe nnukwu na ha abịa. Igwe ozugbo onye dị wee leta. Biko mgbe na bọkịta na-agaba ụmụ nwaanyị onye na-agba mgbana na a na-eme expecting ana onye na-agba Loris a na-eme expecting mgbana na isi ide ọnọdụ ya hello Biko ati ndi mo mpakazie iba da ebe ata utuko mo. Ndi mo mpakazie
I don't need to come back. I don't need to come back.
Hey!
Huh? No, man, no stop him. I did the workshop. How well? You don't see people in the workshop. How does that? They don't come down now. 7 people, 4, like 4. People in the light now. People in the workshop before now, 12 people. Right in there. Right in there. How come I need to stop? I stop coming. No, no stop. Okay. I book to go again and kick pass. Right there. Bam now. Hey, bien. On a des blogs là. Oh, sorry. Sorry, sir. Oh, mais il attend.
ndị nọ na mba na ndị nọ n'ụlọ. Onye ọbụla gbaa mbọ tinye ihe n'ala maka agụụ. Onye anọghị n'ụsọ ese ndị ego ka ọ na-enye dịka ọsọ omume anyị ji akọ ihe na-akpụlite ozu ihe anyị kọrọ ndị si amịta mkpụrụ ọma. Are you too? How? How? Okay. Mama, because Adamazi TV. No, but Egodo anyị mma ka ndị Igbo were benye ọkụkọ ha mma n'onu na-achị nwa. You don't buy theater? Don't stop. Huh? You buy theater for me that one. I'm dying. That's cancel. Back to the room. No, say my mouth. Then they do something for them. They do interview. Yeah, they interview one moment. All right, viewers all over the world, so we'll be ending the live stream. Still stick to Adamazi TV because we'll be bringing you the recorded version of the event today, as well as the exclusive interview that we had with Eze, His Royal Highness Eze Ajali Ndewonu. For thank you very much. Hold this camera. Oh God, oh God. Yes. Okay. All right.